Igbo bigbo ekenekwa m unu anụmasị nke onye chiri ya zere ya mara anyị niile mma n'ụbọchị tata bụkwa ụbọchị orie mmiri n'ala Igbo ma bụrụkwa ụbọchị anyị enye Chukwu okike abịa ma ekene na ife ọma ha na-emere anyị na ndụ. Anyị na-ekene gị ebe ọbụla isi wee na-ege anyị ntị n'onu site na Obinwanne Igbo TV, ebe a ka anyị na-ewetara unu ka o si akpọtụ n'ala Igbo mana ebe ọbụla ụmụ Igbo nọ mkpọrọba ụwa dị iche iche n'ụwa niile. Biko nu gerenụ ntị ka unu nụrụ ozi onye otu anyị wetara anyị na Anambra steeti dịka o si akpọtụ. Ya bụ nwanne anyị nwoke a wetara ozi a bụ nke unu mara ọfụma a na-akpọ Evangelist Joseph, ka anyị nụ ihe o wetara anyị n'ụlọ ozi anyị n'ụbọchị tata. Okay, good morning sir. Network na news was adaba no, so no I remember eje reply go on time. Na ihe menu dịka ngalụ yesterday, many people na-ekwuge ọtụtụ ihe. So for us na ebe the guy bụ ọgwụ chọrọ ime the ọgwụ wey build something like that na achị boss ọgba ya egbe. So many people na many things. So mana mgbe m gara yesterday, that guy ha gbara egbe, that first guy ha gbara egbe, ọ na-ege video ma ị ga fife okwuru. So ihe ọ na-akọwa bụ ya nwere onwe ya ọ dịghị azụ afịa na ọgba ọgwụ, ọ na-eload moto. So mana ọ fụrụ onye police, mana oyi ya efe police mufti ka oyi, onye nke ọzọ ụkwa onye ọgba ọgwụ, ọ dịka bụ ọgwụ ọ chọrọ ime mmadụ wee build something like that. So ọfọ ebe na onye police na-adara gị, onye police dịka ọ na-asị, onye police dịka ọ na-achị na that guy ọgwụ ya, or I don't know what, just for now, yes, that kind of thing, that's two of them. So for now, but now I no give me, I no give you. So for now, drag the thing before the guy be able so give me answer. Mago to help to separate. Only police no na kakukwa. Fire mufti whatever buy use without even trying to know the reason the guy is buy the guy use. So eba how was there? Baby, if I know it where bosses are out, people where they protests a bit everywhere. So no, thank you, sir. Okay, yesterday, Ngalabahu, I received treatment. My name is that, and some of them are banned. No one in Canada, Bahu. Egi could deposit our problem. So make them go online. Equal deposit our problem. And the function of going in now, no government is sponsoring them. Now the thing they will talk about. Good morning, Obinwanne committee. Koyechi Nyazelu. Yeah, situation report yesterday. A lot of akiko na fly out there about ihe amelu. The issue bụ na onye agbala egbe ahụ bụ onye chọrọ idozi okwu dị between nwa boy chọrọ ime webiu na ndị police. Ndị police just gbanye egbe na-eme nte ime just gba the guy egbe. So a lot of people have a squat tear gas, Manda Melusala Squano. And Najum, the guy on ground, over my guy, Bu Joseph, has another treatment. When you couldn't afford a bit of a treatment, never do to them the deposit. Mando no be fair, not to get deposit. So they go to challenge of those people. And don't know now they are like I told you people, they are engage in. When I build our name and profile, Obinwanne. As m can butela back I tune ya nda agbala yesterday na opiweka. Mandi mebezi protest mbabacha the guy egbe emeluchakwa haru. So they are now in the hospital ebu hajebu na ogwu that yesterday. Ngwadalu no yensi ka ngwunu. Ka anyị malụkwa ihe na-eme on ground. Igbo mụrụ nzem ọzọ ekenekwa m unu ọzọ. Dịka unu si wee mara ọkakwa nwa nwanne unu nwoke Ugwu Okechukwu, onye ndu Obinwanne nke ndị Igbo n'ụwa niile. Unu anụgo ozi ndị Obinwanne nọ na Anambra steeti wetara anyị. Nwanne anyị nwoke wetara ya bụ ozi dịka onye nke jere eje wee fụ ebe o mere bụ Evangelist Joseph. Mgbe o wetara ndị Obinwanne reporter na Anambra steeti, ya bụ ozi ahụ rutekwa anyị aka. Mana kedu ife anyị nwere ike ikwu n'ime ya iji wee mekwa ka Igbo niile nọ n'ụwa niile wee mara ihe Obinwanne Foundation na Obinwanne ndị Igbo na-ekwu okwu ya. Ọ maka ife dị ona
mana ka e wetara anyị ya ego adịghịnụ na akaụntụ anyị a ga-eji sị ka anyị wee jebe iji ya maka na ndị Igbo achọbeghị ịbịakọta ọnụ ọzọ. Ndị Igbo ka chọrọ ịdị na-agbasasị imagine ife dị otu a mere na Anambra steeti a na-achọzi ndị ga-eje wee kwuchitere ndị ahụ bụ ndị o mere. Ị na-anya efu na ọ bụ ife a ka m na-eti mkpu ya kemgbe 2019 Igbo bịakọta n'ọnụ kedu ka onye polisi ga-esi wee gbuo onye aka ya dị ọcha nwere ihe mere na na-eprotest a na-eprotest aka na-egbukwa. Mana ka Obinwannem si wee chọọ ya na mbụ bụ na otu akịta na ihe mere na Anambra steeti maka na egbuo ofu onye Igbo egbugo Igbo niile then ihe a ga-emezi bụ gịnị akpọtụrụ the whole state will come protest in that Anambra state and the justice must seek from government. Ọ bụ na ọ bụrụ ya ka ekwana ife anyị na-ebiri n'ụwa ka esi gbuo onye a ka a ga-esi gbuo onye ọzọ ka esi wee kwatuo onye a ka a ga-esi kwatuo onye ọzọ. Ọnya ka anyị na-asị ebe ọbụla ị nọ wee na-ekiri anyị n'ụwa niile ka ị kaba ahụ join Obinwannem ndị Igbo ka anyị mara ife anyị ga-eme ka anyị dozie ebe anyị maka na Obinwannem ndị Igbo bịara n'ụzọ dị mma. Anyị abịadokwa ka anyị bịa mebe ihe kọntent were ihe na-eme anyị wee na-eme mọkịrị wee na-eme kọntent na soshal midia ọ dịrọ mma. So ị na-esonyere Obinwannem ndị Igbo ịkaba ha na-atụsanya bụ ozi ka anyị wee mara ife anyị ga-eme ka ejide gọọmenti na-eme ihe ọjọọ ka ha kwụsị ime ihe ọjọọ. Ọ mmadụ bụ gọọmenti ana mmadụ ga-echenjikwana gọọmenti, ọ mmadụ ga-edozi gọọmenti, ọ mmadụ na-emebi gọọmenti. Ọ bụzi unu nwa ka ọ dịrị ịmazi ebe unu chọrọ isi wee dozie ala Igbo mana unu gbakwa nkịtị na-eme ka o si wee masị unu. Ife a na-eme ka ga na-eme na ala Igbo. Ndewonu.